Ibo Makano. Yeah. Ibo Makano. Mano rota. Manokwa monya nsia na mano. Mon flag. Nwanne mmadu bụ oyi. Oyi mmadu bụ nwanne ya. Kama nwanne m ya nọ nkịtị. Ka m nọrọ nkịtị ma nwanne m gaba n'iru. Mfutation nọ na gate na-efu oyoyo na-elive. Okay man. What's it? A kilometer. Akụ nwanne Francis Igwe Credo ọ dị ụbọchị ọ ya adị mbolu ntutu taa sị ka kama aghara echiro gị igwe ibe dị bụ ofu ma gị foto ụbọchị ị nọ eshi m na ishi inye shi gị nri nsị kama mma na-anọrọ nri ibe dị bụ gị mee ofu mee ọ na shọpụ a ka m nọ inyesi eshi gị nri nsị gị na ọma mma izu na-abụ n'ihe esi obodo a ama m na WhatsApp status foge ka ị nọ bụ Ifeanyi Uba na Abuja si gị bụ Ifeanyi Uba na PA nya during campaign na-ekenye ya si gị na ihe esi anata na ya ibe ya echenji and o chenji ọkụ ya emiting gị na Ibiza kọba gị ọnụ itinye live na social media na eze mmụọ na-akọ gị ọnụ si gị na ime ibe ọzọ na m na-abịakwa nnọta mmadụ a na-ejere ụnyaahụ n'iru ka ị na-eje Credo nke gaa ya kọrọ gị a sị na mmadụ zụsịa mmadụ azụ anya Credo ihe na-eme ndị mmadụ ọgaranya o nwere ọya azụghị ihe azụ onwe gị ọ bụ ihe ime taa ọkwa na obu mfọ ka ije desi anya ewee kwuo gị bịara bụ Ifeanyi Uba ọzọ ihe eji abụrụ Naijiria ka ihe Asia global bụ ịmụ nwa Asia nwatakịrị ya ịmụ ihe a na-ele ibe ọya anọ bụ good morning Nigeria, good afternoon outside country, good evening outside Asia global Credo na adesa
after na have or a town hall. We're buying up already. Original local government na state in Anambra. Ọnwa agwụ. Oh, nah, the kind of that I'm going to na go to the teacher. Me ka mara bono mia. Come up na amo ko jide na ga na ya para ge. Yo, ma ki sera mo ko ti.